Ngwanụ ka anyị kwadebe ọmụmụ ihe. M chọrọ ịza ajụjụ n'ọmụmụ ihe. Ma mụ akwa. Ọ dị mma. Olee ihe ị chọrọ ịza? Amaghị ihe m ga-aza. Ị nwere ike ikwu ihe ọ bụla gbatara gị n'uche ma ọ bụkwanụ gaa akwadebe. Olee nke ị ga-achọ? Nke a ka ọ bụ nke a? Nke a. Ọ ya. Mama unu hụrụ unu n'anya. Ọ ya mere o ji agba mbọ esiri unu nri ga-atọ unu ụtọ. Ọ otu a ka ị kwesịrị ị na-eme. Ị kwesịrị inye Jehova ihe kacha mma ị nwere n'ihi na ị hụrụ ya n'anya. Ọ ya mere ị ga-eji na-akwadebe ihe ị ga-aza akwadebe. Olee otu ahụ? Ngwa, weta akwụkwọ ga-amụ n'ọmụmụ ihe. Ka anyị kwadebe otu azịza dị nkenke. Nke mbụ, olee ajụjụ ị chọrọ ịza? Nke abụọ, chọta azịza ya na paragraf. Nke atọ, detuo ihe ị ga-eji echeta ya. Nke anọ, zagodi ya. Ugbu a ka ị jikere. Sọpụrụ chi, jisie ike ka ịza nke gị otu isi ghọta ya. Mpa, ọ bụrụkwa m na-akpọ ya. Anyị ga-akwadebe azịza abụọ ma ọ bụ atọ, adịghị ama ama. Ọ bụrụkwa m na-enwe nke a kpọrọ m zaa. Ike agwụla m. Mba, ike agwụla gị. Onye ọbụla ma na ị nwaala ike gị, ma gị nwa, ma ụmụnna, ma Jehova. Ihe a m na-anụ isi ya ga-atọgbu onwe ya. Ọkwa unu ga-eri. Kemgbe ụwa, Jehova hụrụ ụmụ mmadụ n'anya. Ma ọ dị mwute na ọtụtụ n'ime ha emeela ihe gbawara ya obi. Ma ụfọdụ emeela ya ezigbo obi ụtọ. Jizọs na-eme Jehova obi ụtọ mgbe niile. Ma obi adịghị Setan mma maka ya. O mere ihe niile o nwere ike ime ka Jizọs mehie. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, gwa nkume a ka ọ ghọọ ogbe achịcha. E dere sị, ọ bụghị naanị achịcha ga-eme ka mmadụ dị ndụ. Ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si ebe a wụda. N'ihi na ndị mmụọ ozi ga-eji aka ha ghọrọ gị, ka ị ghara ịkpọ ụkwụ na nkume. Gosi ha onye ị bụ. E dekwara sị, elela Jehova bụ Chineke gị ule. Lee alaeze ndị a niile. Ọ mụ nwe ha. Ọkwa onye ọbụla m chọrọ ka m na-enye ya. Ihe a niile ka m ga-enye gị ma ọ bụrụ na ị daa n'ala fee m ofufe. Si ebe a pụọ, Setan, n'ihi na e dere sị, ọ bụ Jehova bụ Chineke gị ka ị na-aghaghị ife ofufe, ọ bụkwa naanị ya ka ị na-aghaghị ijere ozi dị nsọ. Jizọs kpebisiri ike ime Jehova obi ụtọ. Ma ọ bụghị naanị Jizọs ka ime otu ahụ dị mkpa. Ọ dịkwa gị nwa mkpa. Aghọta m ihe ị na-ekwu, mpa. Ọ dị mma. Agwa gị nwekwara ike ime Jehova obi ụtọ. Ihe mmụta dịrị ụbọchị anyị nke taa si n'ilu isi 27 amaokwu 11. Ị chetara ihe amaokwu ahụ kwuru? Ọ sịrị, mara ihe nwa m, wee mee ka obi m ṅụrịa. Ị chetara ya, sọpụrụ chi. Ebe ahụ na-ekwu gbasara gị. Ihe ndị ị na-eme kwa ụbọchị, ọ bụghị naanị na nnukwu ihe, kamakwa na ụmụ obere ihe.
nwere ike ime ka obi Jehova ṅụrịa. Cheta na ihe anyị mụrụ n'ụtụtụ a, ụmụ m. Ama m na unu ga-eme Jehova obi ụtọ. Ka anyị kpeenụ. Ụmụ akwụkwọ, anyị ga-ele ule taa. Sọpụrụchi, ịzatacha ajụjụ a niile, ị ga-agba onye mbụ na klaasị a. Onye mbụ na klaasị a. Kelechi, ị chọrọ ịgba? Bịa gbaa, ọ na-atọ ụtọ. Hapụ onye a, ọma nke a na-akọ. Nye m ya ka m gbaa. Ị ga-agba ka ọ na ị ga-agba? Ị ga-agba? Ngwa ga-azịza ya. Ihe nwekwara ike gazere unu a. Mba, hapụwa. Mba, imeela.
Kelechi, i chetara ebe Samuel nọ jere Jehova ozi? Ọkwa n'ụlọ ikwu? Ọ ya, ọ dị ka ọ bụ ụlọ ya, ma ọ bụkwa ụlọ Jehova. Olee ihe i chere ọ na-eme na ya? Ọ na-edowe ya ọcha. Iji ya, ụlọ nzukọ alaeze dịkwa ka ụlọ Jehova. Olee otu anyị ga-esi eme ka Samuel? Ị gbalịala, Kelechi. Anyị na-edowe ụlọ nzukọ alaeze ọcha. Ọ na-egosi Jehova na anyị hụrụ ya n'anya. Kelechi, ị ma ihe gara eme ugbu a? Nsogbu gara adị. Kelechi, ụlọ onye dị ihe a? Ụlọ Jehova. Were godi ya na ịkpọrọ ndị enyi gị
ka ha bịa n'ụlọ gị ha bịa mebiere gị ihe niile iji egwu egwu. Chineke emeela onwe ihe mere ụgbọelu. Ayi! Olee otu i chere obi ga-adị Jehova ma ọ bụrụ na ị gbara ọsọ gaa kwatuo nwanna nwaanyị Obiọha? Ị gaghị agwọli ya ma ị merụọ ya ahụ. Ọ ya mere ị kwesịghị na-agbagharị n'ụlọ nzukọ alaeze. Emela ihe ike ga-eji gwụ gị maka na o nwere ihe anyị ga-eme taa. 1 2 ngwa. Ka anyị gafee n'isiokwu nta bụ mweghachi ime mmụọ, ihe mere o ji dị mkpa. Ka anyị gụọ paragrafụ nke 9. Leghachi anya n'akụkọ ihe mere eme. Ndị Kraịst nọla azụ na narị afọ mbụ nwere ọtụtụ ngọzi ime mmụọ, ma Jizọs na ndị ozi ya buru ama na a ga-emere ezi ofufe na ọ ga-apụkwa n'anya. Olee ihe unu mụtara n'ọmụmụ ihe taa? Ihe ụra na ọmụmụ ihe adịghị mma. Igwu egwu na ọmụmụ ihe adịghị mma. Ọ ya, olee ihe mere anyị ji kwesị ị na-ege ntị n'ọmụmụ ihe? Chegodu na ihe ga-eme ma a sị na nnu ya egeghị ntị mgbe Jehova nọ na-agwa ya otu ọ ga-esi arụ ụgbọ ahụ. Papa, ọ bụghị otu o si mee. I kwuru eziokwu. O gere ntị. Ntị ahụ o gere zọkwara ya ndụ. Ige ntị n'ọmụmụ ihe nwekwara ike ịzọ gị ndụ. Jenesis isi amaokwu 20 sịrị, Noa wee mee dịka ihe niile Chineke nyere ya n'iwu si dị. O mere n'otu ahụ. Jehova bụ ụzọ kee Jizọs, mechazie kee ndị mmụọ ozi, ma enweghị anyanwụ, ọnwa na kpakpando. Ụwa adịghịkwa. Onye ma otu ihe dị mgbe ahụ? Lekwa otu ihe dị mgbe ahụ. Ebe niile gbara ọchịchịrị. Jehova bịara kee kpakpando na anyanwụ, mechakwa kee ụwa. Ma ụwa adịghị otu ọ dị ugbu a mgbe ahụ. Naanị ihe e nwere mgbe ahụ bụ nnukwute osimiri. Mgbe e mechara, ọ bịaziri mee ka ala pụta. Chineke mekwara ka ahịhịa pupụta, meekwa ka osisi tolite. Hey papa, nwa bebi m. Enyela onwe gị nsogbu, m ga-ewetara gị ya. Lekwa ya. Mpi mera. Ụmụ anụmanụ kwanụ. Chineke bụ ụzọ ka ihe ndị bi na mmiri. Na ụmụ nnụnụ. Papa m na-efezi efe. Ị mazi ihe ọzọ Jehova kere? O kere ụmụ anụmanụ niile na-aga n'elu ala. Lekwa enyi. Ọ bịaziri kee ndị mmadụ. Jehova kere ụwa na ihe niile dị n'ime ya. O mere ka ụwa maa mma, otu ga na-eme anyị obi ụtọ. Ọ chọrọ ka ihe ndị o kere na-enye anyị ọṅụ ruo ebighị ebi. Ngwa ka anyị kpee ekpere, ka anyị kelee Jehova. Ọbọnkụ merila ha. Malagan, ọbọnkụ abịala. Kelechi. Anyị chọrọ onye ga-adụrụ anyị ọgụ. Kelechi. Ọbọnkụ ị ga-erezi ya. Gosi Kelechi. anyị iburu ọbọnkụ. Nda, ị lọtala akwụkwọ? Legodi ihe ọkpọnkụ ji akpa ike. Kelechi,
Ihe ahụ ọ gịnị? Ọ ọgba nkụ, ọ na-akọ ndị mmadụ ọgwụ. Ọ na-akọ ọgwụ. Ọ enyi m nyere m ya. Ha na-aga ili ya na fim. M soro m ha. Chai, enyi gị nyere gị ya? Ahụrụ m na ọ na-eme gị ezigbo obi ụtọ. Ngwa bịa ka ị ṅụọ tii m mere gị, nụ. Ị sị na ihe enyi gị nyere gị na-akọ ọgwụ? Kelechi, onye ka ike ọgwụ na-amasị? Ọ Jehova ka ọ Setan? Setan. Ọ ya, ike ọgwụ adịghị mma. Ọ ya mere Jehova ji kpọọ ya asị. Ọ n'ihe ịma na Jehova kpọrọ asị ka ị chọrọ iji na-egwuri egwu. Ị chetara ndị a mụrụ banyere ha n'ofe ezinụlọ? Olee ndị bụ ndị a? Adam na Eve. Ha rubere Jehova isi? Mba, ha nupụrụ Jehova isi, ezigbo iwe wee ya. Ugbu a, olee otu i chere obi ga-adị Jehova ma i jiri ihe ọ kpọrọ asị na-egwuri egwu? Ị che na ọ ga-eme ka Jehova nwee obi ụtọ ka ọ bụ mwute? Mwute. Ọ eziokwu, ị chọrọ na ịkpasu Jehova iwe? Mba, achọghị m ka Jehova wesa m iwe. Mụnwa achọghịkwa ka Jehova wesa nwa m nwoke iwe. Ugbu a, olee ihe ị chere na ị kwesịrị ime ihe a iji? Kelechi, ị bụ ezigbo nwa. Ị na-eme m obi ụtọ. Ị ma onye ọzọ ị na-eme obi ụtọ? Jehova. Ọ ya, Jehova hụrụ gị n'anya n'ihi na ị na-erubere ya isi. Ime m chọrọ ka anyị gaa ugbu a? Mba. Ka anyị gaa zụta biskit. Ka anyị gawa. Ihe akwụkwọ Samuel nke mbụ na-ekwu. N'akwụkwọ nsọ Hibru oge ochie, Samuel nke mbụ na Samuel nke abụọ bụ otu akwụkwọ. Ọ bụ ndị amụma aha ha bụ Samuel, Gad na Netan dere ha. Samuel dere isi mbụ ruo isi 24. Ihe edere na Samuel nke mbụ bụ ihe mere n'ime ihe karịrị otu narị afọ, malite n'ihe dị ka afọ 1180 ruo afọ 1078 tupu oge ndị Kraịst, bụ afọ ọ ga-abụ na edechara ya. Ọtụtụ ihe a kọrọ n'akwụkwọ a bụ gbasara ndị ndu anọ e nwere n'ala Izrel. Ha bụ Ilaị nnukwu onye nchụaja, Samuel onye amụma, eze Sọl na David. N'isi nke mbụ, nwaanyị a ga-aha ya bụ Hana rịọrọ Jehova ka o nye ya nwa. O kwere nkwa inye Jehova nwa ahụ ka ọ na-ejere ya ozi. Chineke mechara nye ya nwa. Mgbe ọ napụrụ nwa ya aha ya bụ Samuel ara, ọ kpọgara ya Ilaị nnukwu onye nchụaja na Shailo. N'isi nke atọ, Jehova gwara Samuel ka ọ gazie Ilaị gbasara ahụhụ ọ ga-ata ya na ndị ezinụlọ ya, n'ihi na o kweghị abara ụmụ ya na-eme omume ọjọọ mba. N'isi nke anọ, ndị Filistia buru igbe Jehova n'ebe ndị agha Izrel mara ụlọ ikwu. Ha gbukwara ụmụ Ilaị abụọ aha ha bụ Hofni na Finihaz. Ilaị dị afọ 98 mgbe ahụ. Ozugbo ọ nụrụ ihe a, o si n'oche ya dala azụ ma nwụọ. N'isi nke 5 ruo n'isi nke 7, ndị Filistia bulatara ndị Izrel igbe Jehova mgbe Jehova tachara ndị Filistia ezigbo ahụhụ. N'isi nke 8, ụmụ Izrel kwụsịrị inwe okwukwe n'ebe Jehova nọ ma chọwa ka onye ha eze bụ mmadụ. N'isi nke 9, Jehova gwara Samuel ka o tee Sọl bụ onye si n'ebo Benjamin mmanụ ka ọ bụrụ eze Izrel. Ihe edere n'isi nke 11 gosiri na Sọl nọ na-eme nke ọma na mmalite, ma n'oge na-adịghị anya o bidoro ịnụpụrụ Chineke isi. N'isi nke 13, Sọl gara chụọ àjà ọ na-ekwesịghị ịchụ. N'isi nke 15, o meriri ndị Amalek, ma o gbughị eze Egag dịka Jehova gwara ya mee. Ọ hapụkwara anụ ụlọ ndị kacha mma ndụ. Samuel gwara Sọl sị, ọ ka mma irube isi karịa ịchụ àjà. Ọ gwaziri ya na Jehova ajụla ya ka ọ gharazi ịbụ eze. N'isi nke 16, Samuel tere David nwa Jesi mmanụ
ka ọ bụrụ eze ga-anọchi eze Sọl. N'isi nke 17, David ji naanị ebe na nkume gbuo Golaịat bụ dike ndị Filistia. N'isi nke 18, a kọrọ banyere otu David na nwa eze Sọl aha ya bụ Jonatan si malite bụrụ ezigbo enyi. Mgbe Sọl chọpụtara na David nwere obi ike, ọ họpụtara ya ka ọ bụrụ otu n'ime ndị ọchịagha ya. David na-eme nnọọ nke ọma n'agha nke na-amalitere ito ya karịa Sọl. Ihe a mere ka Sọl nwewere David anya ụfụ chọwakwa igbu ya. N'isi nke 19, David malitere ịgba ọsọ ndụ ka Sọl ghara igbu ya. Ọ nọkwa na-agbagharị n'obodo dị iche iche ruo mgbe Sọl nwụrụ. Ị maara na Samuel nke mbụ nwere ezigbo ihe ọ ga-akụziri anyị gbasara inwe okwukwe na irube isi. Eli na Sọl nupụrụ Jehova isi ma nwụọ ọnwụ ike. Ma Samuel na David si na nwata jiri obi ha niile fee Chineke. Chineke gọzikwara ha na ndụ ha niile. N'isi nke 24 na nke 26, David nwetara ohere igbu Sọl, mana David ekweghị akpọ onye a Jehova tere mmanụ aka. N'isi nke 25, Samuel nwụrụ, ndị Izrel niile ruokwara ya uju. David nọzi n'ala ịkpa Peran. O zigakwara mmadụ 10 n'ime ndị na-ejere ya ozi ka ha gakwuru otu nwoke bara ọgaranya aha ya bụ Nebal ka o nyetụ ha ihe oriri. Nwoke ahụ kparịrị ha, jụkwa inye ha ihe ọbụla. David jikeziri imesi ya ike. Ma nwunye Nebal aha ya bụ Abigail buru ihe oriri gakwuru David ozugbo iji gbochie ọdachi ahụ. N'isi nke 31, eji akụkọ gbasara ọnwụ Sọl na ụmụ ya ndị nwoke 3 mechie akwụkwọ Samuel nke mbụ. Elikwara ha n'okpuru osisi tamarisk nke dị na Jebesh Gilead. Ka ị na-agụ akwụkwọ Samuel nke mbụ, chọpụta otu Eli na Sọl si kpatara onwe ha nsogbu. Chọpụta ihe mere Jehova ji hụ Samuel na David n'anya. Chọpụtakwa otu Jehova si rọrọ David ụlọ na-agaghị ada ada ebe esi nweta Mesaya bụ eze nke alaeze Chineke. O chere na ya ga-emeri, mana nwe otu ọ ga-esi emeri. N'afọ ọzọ m ga-agbakarị onye ọbụla n'ọsọ. Ọ maka na anọghị m n'ụlọ akwụkwọ unu. Hapụ ihe ahụ, ọkwa ịma na m gbakarịrị gị n'ọsọ ụbọchị ahụ anyị na ndị ọgbakọ anyị gara kporie ndụ. Kelechi, ọkwa i chetara akụkọ a? Ee, ọ akụkọ gbasara ụlọ elu Bebel. Ọ ya. Olee ihe mere ndị ya ji arụ ụlọ elu a? Ọkwa ka ha biri na ya? Ọ maka na ha chere na ha siri ike, chọọkwa igosi ndị ọzọ na ha ga-emeli ya. Ma olee otu Jehova si lee ihe ahụ ha mere anya? Obi adịghị ya mma. Ọ eziokwu, ọ ya mere o ji tisasị asụsụ ha ka ha gharazi na-etu ọnụ. Ma onye ọbụla na-etu ọnụ n'ụlọ akwụkwọ anyị. Ama m, ọtụtụ ndị na-etu ọnụ. O nwekwala mgbe mụ nwa tụrụ ọnụ, mana ọ dịghị mma. Mgbe ọbụla anyị tụrụ ọnụ ma ọ bụ mee ka anyị ka ndị ọzọ, ọ dị ka anyị na-arụrụ onwe anyị ụlọ elu, otu ahụ ha mere na Bebel. Nchọ meme ihe na-enwetụbụ onye mere ya n'ụwa, enweghị ihe ga-eme m. Mana ama m na nka gị mara akụ basketbọọlụ. Enwebeghị ihe ịhụ. Ndị mmadụ si na mbọ aka ochie na-ịkpọ ụbọ. Ka anyị na-agbakwu mbọ ịka ndị ọzọ, ka anyị na-akpatakwuru onwe anyị nsogbu. Ị ma ihe kpatara ya? Ọ maka na ọdịda ga-esochi ya. Ọ eziokwu. Ihe ọzọ bụ na Pita nke mbụ isi 5 amaokwu nke 5 gosiri na Jehova achọghị ka anyị na-eme ka anyị ka ndị ọzọ mma. Ndị dị umeala n'obi ekwesịghị ịtụ ọnụ n'ihi na ha ma na Jehova ga-eme ka ha na-enwe obi ụtọ.
Kelechi, bịa rie nri. Yipụkwa akpụkpọ ụkwụ gị n'ezi. Nka hichachara ala ụlọ a. Oh, mama. Anyị efedatawala. Kelechi, ọkwa mama gị si gị yipụ akpụkpọ ụkwụ gị n'ezi? Ị ma na mama gị tara ahụhụ hichaa ala ụlọ a. Olee otu obi ga-adị ya ma ọ hụ ihe anyị mere? Nsogbu adịghị. Ngwa ka anyị hichaa ya. Ọkwa ịhụla na ọ bụghị obere ọrụ. A sị na ị mere ihe mama gị gwara gị, o doro anya na ị garaghị arụ nnukwu ọrụ a. Nna, mgbe ọbụla anyị gwara gị ihe ị ga-eme, ọ n'ihi na anyị hụrụ gị n'anya, chọọkwa ka ihe gaziere gị. Ọkwa i chetara ihe anyị mụrụ n'ofufe ezinụlọ anyị? Lee ya n'akwụkwọ ndị Efesọs. Ọ n'isi nke ole? Nke 6. Ọ ya, ịgbalịala. Ngwa, lee ihe Jehova chọrọ ka ị na-eme. Ndị bụ ụmụ, iso ya, Kelechi. Na-eruberenụ ndị mụrụ unu isi, ka ihe wee gaziere unu. Ọ ya mere iji kwesị ige mụ na mama gị ntị mgbe niile. Bịanụ rie nri o. Nna, bịa ka anyị gaa rie nri. Oh, papa. Hiya. Weta aka Oh, pip, pip, pip. Chara, chara. Pip, pip, pip. Ị na-ahụ ụzọ? Ndo. Ngwa, gbasawa. Onye ghasasịrị ihe a? Kelechi, oge ofufe ezinụlọ anyị eruola. Gaa weta akwụkwọ gị. Tụtụ ọkwa ihe ndị a niile ka ha ghara ichitu mmadụ. Na-ege mụ na mama gị ntị mgbe niile. Ị gbalịala. Ị bụ nwa na-erube isi. Ngwa, ka anyị gawa. Nwanne gị nwaanyị na papa gị na-eche anyị. Sọpụrụchi, gịnị ka esere ebe a? Ọ dị mma na anyị ezuola. Ka anyị kpee ekpere malite ofufe ezinụlọ anyị. Gịnị ka ị na-agụ? Nye m ọkpụ m. Bịa nye m ya ugbu a.
ya ka na-ewute m. Nne ya nwụrụ. M chọrọ ịgwa ya gbasara Jehova mana ụjọ ekweghị m gwa ya. Ọ dị m ka ya bụrụ na obi kara m. Sọpụrụ chi, obi ga-akali gị. Ị ma ihe ga-emenụ? O nwere ihe mụ na gị ga-eme ugbu a nnọọ. O nwere otu nwata nwaanyị chọrọ igosi gị. O nwekwara mgbe obi na-akaghị ya. Hei, o yichara m. Ọ dị nnọọ ka gị. Aha ya ọ gịnị? Baịbụl ekwu aha ya. Akụrụ akụkọ ya na Baịbụl? Gịnị mere ụjọ ji na-atụ ya? Esi n'obodo ha kpọrọ ya gaa ebe dị anya ọ na-amaghị. Ndị ha na ya na ebe ahụ akpọgara ya bụ ndị na-anaghị efe Jehova. A kpọgara ya na nke otu nnukwu onye isi ndị agha aha ya bụ Neeman. Ha manyekwara ya ka ọ gbawara Neeman odibo. Ịgbara onye ọzọ odibo abụghị obere ihe, karịchaa ma ọ bụrụ obere nwa na-agba ya. Onye isi agha ahụ bụ dike, ọ naghịkwa atụ egwu. O meriela ọtụtụ ndị iro ya n'agha. Mana ugbu a ọ nwere ọrịa ọ na-arịa. Ọrịa ahụ dị ka onye iro ọ na-aga emerili. O nweghị onye nọ n'obodo ha ga-agwọli ya. Gịnị ka ị na-ele? Gaa rụọ ọrụ ị na-arụ. Ezigbo ahụ na-arịa nna anyị ukwu. Ọrịa ahụ enweghị ngwọta. O nwebeghị chi anyị nwere ike ịgwa ya. Jehova ga-agwọli ya. Isi gịnị? M si Jehova. Ma anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị makwa ebe ị nọ? Anyị anaghị efe Chineke Izrel. Ihe ndị a bụ chi anyị. Mana ihe m na-ekwu bụ na ị ga na-emechitu ọnụ gị. Unu abịala. Ahụ adịghị mpụ unu. Mba nwa m. O di m ọma. Nna m ukwu, ama m ihe ga-enyere gị aka. Gịnị? Anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị ga na-emechitu ọnụ gị. Ewetakwuru m gị nri. Jehova, ụjọ ji m. Agụghị ịhụ mma m na mpa m na-agụ m. Mma m gwara m na m nwere ike ịrịọ gị mgbe ọbụla m chọrọ enyemaka. Ma ndị niile n'ebe a chọọ ka m kwuo ihe ọbụla gbasara gị. Jehova, ama m na ị ga-agwọli Neeman. Biko mee ka ahụ dị ya mma ka ya na ụmụ ya na-egwuri egwu. Biko nyere m aka ka m kata obi gwa Neeman gbasara gị. Ị ga na-emechitu ọnụ gị. Ama m onye nwere ike ịgwọ di gị. Onye? Jehova, Chineke Izrel, Chineke m, onye mma ya,
ga-agwọlite gị. Ya dịsi ike gakwuru ya. Nna nnukwu alọtala. Ahụ adịla gị? Ọ dị m n'obi. Enu, bịanụ, bịa, na-abịa. Ọ ugbu a ka m matara na enweghị chi ọbụla ọzọ dị m ma ọ bụghị Jehova. Nne, imeela maka ịgwa m banyere ya, nwa m. Ọ maghị ihe ga-eme ma ọ kata obi gwa ha gbasara Jehova, ma ọ ma na ma emere elu ma emere ala, Jehova ga-enyere ya aka. Jehova ga-enyekwara gị nwa aka ịkata obi. Agaghị m akatala obi ka ya. Ama m na ị ga-akatala obi ka ya. Naanị ihe ị ga-eme bụ ịmụ ihe ị ga-ekwu. Ị ga-enwezi ike ịkata obi mee ya. Ị chetara ihe anyị ga-eme n'abalị taa? Ofufe ezinụlọ. Ọ ya. O nwere ike n'abalị taa anyị ejiri ebe anyị na-anọ eri nri mere klaasị unu. O nwere ike ịbụ Nneka, mpa gị na Kelechi abụrụ ụmụ akwụkwọ ibe gị. Ị nwere ike ime ebe ị katara obi na-agwa anyị okwu. O ruzie echi, ị ga-ama ihe ị ga-agwa Nneka. Eche m agaghị m akatala obi, ma anwetara m ihe n'aka nwa agbọghọ Izrel ahụ. Ọ dị nnọọ ka m. Jehova nyekwara ya aka ịkata obi. Ndo maka ọnwụ nne nne gị. Lekwa akwụkwọ m wetara gị, ọ ga-enyere gị aka. Imeela. Ka ọ dị. Ngwanụ. Timo, ị chọrọ ihe m na-agụ mgbe ahụ na bọs? Akụkọ a na-akụziri m gbasara Jehova. Jehova? Aha Chineke. Akụkọ na-akọ gbasara ma ihe ga-adị mma n'ụwa. Ọtụtụ foto dị ga-enekọrọ gị ka ịmụta gbasara Chineke. Ọ maka imeela. Ka ọ dị. M chọrọ ịgwa ụmụ akwụkwọ ibe m gbasara Jehova. Ụjọ jide m. Ama m na ọ ga-enyere m aka. N'ihi na ọ bụ enyi. Unu emeela bịa leta m. Ngwanụ ka ọ dị. Mma, nwanna nwaanyị Obiọha ọ ga-anwụ? Anyị amabeghị. Ọ na Jehova agaghị emeri ka ọ gbakee? O nwa m, enwena ihe o mere ga-enyere ya aka. O, ị chetara onye ahụ o zitere? Jizọs. Mana olee otu nke ahụ ga-esi nyere m aka?
Ọkwa ichetara afọ ole Adam kwesịrị ịdị ndụ? Ruo mgbe ebighị ebi. Mana o nupụrụ Jehova isi, ya eme ihe niile emebie. Ebe anyị bụ ụmụ Adam, ọ ya mere anyị ji ya rịa ọrịa, na-aka nka ma na-anwụ anwụ. Mana olee olileanya Jehova nyere anyị? O sitere Jizọs ka ọ bịa nwụọ, na-achị anyị ndụ ahụ Adam tụfuru. Olee ihe mere ọ ga-eji emeli ihe a? Ọ maka na o zuru oke ka Adam, mana o rubere Jehova isi. Ọ ya, ekele dịrị Jehova na o zitere Jizọs ka ọ gbapụta anyị. Anyị niile nweziri olileanya ịdị ndụ ebi ebi na paradaịs. Mgbe ọbụla anyị nwere nsogbu, otu anyị nwere ya ugbu a, olileanya a ga-enyere anyị aka ịdị ya. Hey, nwanna nwaanyị Obiọha. Ọ gị nwa? Ụmụ m, Jehova chọrọ ka unu na-enwe obi ụtọ, ka unu gharakwa ịdaba na nsogbu. Mana e nwere ndị ga-achọ ime unu ihe ọjọọ. Ọ ya mere Jehova ji nye unu akọ na uche. Akọ na uche dị ka mgbịrịgba na-eme ka mmadụ mata ihe o kwesịrị ime na ihe ọ na-ekwesịghị ime. Ọ ga-eme ka unu gbara nsogbu ọsọ. Ugbu a, mụ na mma unu ga-achọ ile ma mgbịrịgba unu na-arụ ọrụ ọfụma. Unu ejikerela? Ọ bụrụ na mmadụ agwa unu ihe menyere unu ụjọ, gịnị ka unu ga-eme? Amaghị m mana ụdị ihe ahụ adịghị m. Kwụsị ya. I metere ya, gwa ya kwụsị ya. Gaa kọkwara mụ na mma gị ihe merenụ. Ezorola anyị ihe ọbụla. Ihe ọ sọkwara ya bụrụ. Ọ bụrụkwanụ na mmadụ asị gị mee ihe ịma na ọ dịghị mma, M ga-asị ya mba. I kwutere ya, isi ya mba, ga-esi ebe ahụ pụọ. Onye ahụ chọwakwana ibitu gị aka ebe ọ na-ekwesịghị. M gaghị ekwe ya. M ga-esikwa ebe ahụ pụọ. Ọ ya Kelechi, ọ bụrụgodo onye ime ọfụma, si ya mba. Sikwa ebe ahụ gbapụ. Sie mkpu si ya, kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Ihe ọjọọ na-eme n'ụwa karịala. Mana ụjọ atụla unu. Chetanụ na unu nwere akọ na uche. Nwee nne na nna hụrụ unu n'anya. Nweekwa Jehova. Otu nkwikwii dị na-eme ka ọ ghara ị na-emechi ụzụ ma ọ na-efe. Olee otu o si eme ya? Abụba ndị dị n'ihu nku ya rọtọrọ arọ, nwekwa oghere. A chọpụtara na ikuku isi na oghere ndị ahụ na-agafe mgbe ọ na-efe na-eme ka ọ ghara ị na-eme oke ụzụ. Ihe ọzọ bụ na abụba ndị dị n'ọnụ nku ya esichaghị ike. Nke a na-emekwa ka ọ dịrị ikuku mfe ịgafe. Abụba ndị ọzọ dị na nku ya na-enyekwa aka eme ka ọ ghara ị na-emechi ụzụ mgbe ọ na-efe. Ndị sayensị nọ na mahadum Cambridge lere nkwikwii anya mepụta ihe a ga-eji na-ekpuchi aka ihe ndị a dị ka fan na-eji okpomọkụ si n'ikuku emepụta ọkụ eletrik. Ndị mbụ ha mepụtara mere ka ihe ndị a na-efesikwa ike, meekwa ka ụzụ ha belata mgbe ha na-efe. N'ọdịnihu, ndị sayensị na-atụ anya imepụta ụdị ihe a ha ga-eji na-ekpuchi ihe ndị ọzọ. Gịnị ka ị chere? Nkwikwii ọ nọkọtara adịrị ka ekere ya eke?
Ị na-achọ gịnị? M na-achọ ebe m dọwere ụgbọelu. Ama m ihe mere ị hụghị ya. Ime ihe ị ga-eme ka ị hụ ebe ọ dị. Mba. Ọ ime ka ime ụlọ gị adị ọcha. Ị ma na Jehova nwere ebe o dewere ihe niile o kere. O mere planet otu ha ga na-agba gburugburu, ma o mere ha otu nke ọbụla n'ibe ya na-agaghị na-akụkọta. Otu ahụ ka ọ dịkwa ụmụ mmadụ. N'agbanyeghị na ihu anyị dị iche iche, Jehova dowere ihe niile dị anyị n'ime ahụ otu ebe ahụ o dowere nke ndị ọzọ n'ahụ ha. Chegodo otu ị ga-adị ma a sị na anya gị dị gị n'ọbụ ụkwụ. Jehova na-edowe dị ụmụ anụmanụ ọcha. Ị ma ihe azụ ndị a na-eme? Ha na-atụchasị ụkwụ enyi mmiri a ka ọ dị ọcha. Nnụnụ a na-emekwa ka ahụ ya dị ọcha. Ọ dị m ka ya bụrụ na m nwere ụmụ anụmanụ ga na-edowere m ụlọ ọcha. Ọkwa otu ọ na-adị m mgbe ụfọdụ, ma ọ ya ka Jehova ji nye gị aka ka i jiri ya na-ewekọta ihe gị. Ị na-edowe ụlọ gị ọcha, ị ga-eme Jehova obi ụtọ. Ị nwedịrị ike ịhụ ebe ụgbọelu gị dị ma ị dowe ụlọ gị ọcha. Anụla m ụgbọelu m. Ngwa ka ị gaa gwuo egwu. Azụtara m otu nke bụ ihe eji esi ihe. Mama imeela. Mama imeela. Ọ bụ nke m. Nye m ya, ọ nke m. Nnata ya taka m lenu. Mba m, nye m ya ugbu a. Hapụrụ m ya. O zuola nụ. Ọ dịkwana ka anyị ga-akpa gbasara otu unu ga-esi na-enyetụ ndị ọzọ ihe. Mgbe Jehova mere paradaịs ahụ bụ ogige Iden, unu chịrị na ọ gbachigidere ụmụ anụmanụ niile ụzọ ka ha bụrụ nke naanị ya? Mba, o kwere ka ha na Adam nọrọ. na ndị nke dịcha dị obere. Ọ eziokwu, Jehova na-enye anyị ihe ndị o nwere. Ugbu a, olee ihe unu chere na unu kwesịrị ime? Anyị akpaala ike. Ọ ya. Ị ga-eme ka osebe ahụ gbafee? Ị chọrọ ibu ụzọ? Ee. Otu, abụọ, ngwa. Kelechi, ọka ịgbajiela ihe m. Biko ndo, amaghị m ụma. Ọhịa ka ị na-ekwukarị. Iwe ewela gị, gbaghara m. Arịrịọ gị ọ ga-emeziri m ihe a? Gịnị na-esere unu? Legodo otu o si ga-agbajiere m ihe m. A sịkwara m ya ewela iwe. Ọhịa ị na-ekwukarị. Ngwa o zuola nụ. Ị sị na Kelechi gbajiri ihe gị? Ọ bụghị naanị ihe o merela. Ọ rara ice cream baa n'ụlọ m na-agwaghị m agwa dịka asa ihe n'akwụkwọ abụ m. Ọ kwasịla m gị, gbaghara m. Sọpụrụ chi, ị nwere ike idere m ugboro ole imejọtụrụla ihe? O nwere mgbe m chefuru imezi akwa m, chefuo ihe asa eme na skuul, chefuo isa efere. Ọ ya, ọ naghị adịcha mfe icheta ihe ndị anyị mejọrọ, ma ha wuterenụ gị? Ị ma ihe Jehova na-eme ma ọ bụrụ na ihe anyị mere wutere anyị? Ọ na-eme ihe edere na ndị Efesọs 4:32.
Ọ sịrị, Chineke na-agbaghara unu kpamkpam. Sọpụrụ Chi, olee otu anyị si egosi na anyị agbagharala onye mejọrọ anyị? Biko nwanne m ewela iwe. Nsogbu adịghị, agbagharala m. Ụmụ ọma, ihe unu mere ugbu a na-eme Jehova obi ụtọ. Olee onye dochie ihe ndị ụzọ? Kelechi chetara mgbe anyị gara Betel. Mgbe anyị gara Betel, m nwere ezigbo obi ụtọ. Anyị niile kwuru na ọ bụ oge kacha atọ anyị ụtọ. Ndị Betel na-ejere Jehova ozi kwa ụbọchị. Ihe ji mara ndị Betel bụ ha na-arụsi ọrụ ike. Betel pụtara ụlọ ọja. A na-akpọ ya Betel maka ọ bụ ụlọ ọja. Betel bụ ụlọ Jehova. Ijere Jehova ozi bụ ọrụ kacha mma. Anyị hụrụ ọtụtụ akwụkwọ nakwa Baịbụl ha na-ebi ka anyị nwee ike izi onye ọbụla ozi ọma Alaeze ja. Ị ga-enwe ezigbo obi ụtọ ma iji si ike gaa Betel. Ị ga-ahụ na ọ bụ ebe a na-ejere Jehova ozi. Betel pụtara ụlọ ọja. A na-akpọ ya Betel maka ọ bụ ụlọ ọja. Betel bụ ụlọ Jehova. Ijere Jehova ozi bụ ọrụ kacha mma. Ijere Jehova ozi bụ ọrụ kacha mma. Sọpụrụ Chi, gịnị ka ị na-agụ? Nye m ọkpụ m, bịa nye m ya ugbu a. Ihe mere Nneka na-ewute m, nne ya nwụrụ. M chọrọ ịgwa ya gbasara Jehova, mana ụjọ ekweghị m gwa ya. Ọ dị m ka ya bụrụ na obi kara m. Sọpụrụ Chi, obi ga-akali gị. Ị ma ihe ga-emenụ? O nwere ihe mụ na gị ga-eme ugbu a nnọọ. O nwere otu nwata nwaanyị chọrọ igosi gị. O nwekwara mgbe obi na-akaghị ya. Hei, o yichara m. Ọ dị nnọọ ka gị. Aha ya ọ gịnị? Baịbụl ekwu aha ya. Akụrụ akụkọ ya na Baịbụl? Ee. Gịnị mere ụjọ ji na-atụ ya?
esi n'obodo ha kpọrọ ya gaa ebe dị anya ọ na-amaghị. Ndị ha na ya na ebe ahụ akpọgara ya bụ ndị na-anaghị efe Jehova. Akpọgara na nke otu nnukwu onye isi ndị agha aha ya bụ Neeman. Ha manyekwara ya ka ọ gbawara Neeman odibo. Ịgbara onye ọzọ odibo abụghị obere ihe, karịchaa ma ọ bụrụ obere nwa na-agba ya. Onye isi agha ahụ bụ dike, ọ naghịkwa atụ egwu. O meriela ọtụtụ ndị iro ya n'agha. Mana ugbu a ọ nwere ọrịa ọ na-arịa. Ọrịa ahụ dị ka onye iro ọ na-aga emerili. O nweghị onye nọ n'obodo ha ga-agwọli ya. Gịnị ka ị na-ele? Gaa rụọ ọrụ ị na-arụ. Ezigbo ahụ na-arịa nna anyị ukwu. Ọrịa ahụ enweghị ngwọta. O nwebeghị chi anyị nwere ike ịgwọ ya. Jehova ga-agwọli ya. Isi gịnị? M si Jehova. Ma anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị makwa ebe ị nọ? Anyị anaghị efe Chineke Izrel. Ihe ndị a bụ chi anyị. Mana ihe m na-ekwu bụ ị ga na-emechitụ ọnụ gị. Unu abịala. Ahụ adịghị mpụ unu. Achọrọ m ịhụ ya, biko. Mba, biko. Mba, nwa m. Apụ. O, di m ọma. Nna m ukwu, ama m ihe ga-enyere gị aka. Gịnị? Ma anụkwala gị aha ahụ n'ọnụ ọzọ ebe a. Ị ga na-emechitụ ọnụ gị. Ewetakwuru m gị nri. Jehova, ụjọ ji m. Agụghị hụ mma m na mpa m na-agụ m. Mma m gwara m na m nwere ike ịrịọ gị mgbe ọbụla m chọrọ enyemaka. Ma ndị niile n'ebe a chọọ ka m kwuo ihe ọbụla gbasara gị. Jehova, ama m na ị ga-agwọli Neeman. Biko mee ka ahụ dị ya mma, ka ya na ụmụ ya na-egwuri egwu. Biko nyere m aka ka m kata obi gwa Neeman gbasara gị. Ị ga na-emechitụ ọnụ gị. Ama m onye nwere ike ịgwọ di gị. Onye? Jehova, Chineke Izrel, Chineke m, onye mma ya ga-agwọli di gị. Ya dịsi ike gakwuru ya.
nna anyị ukwu alọtala. Ahụ adịla gị? Ọ dị m n'obi. Enu, bịanụ, bịa na-abịa. Kemgbe Ọ ugbu a ka m matara na enweghị chi ọbụla ọzọ dị m ma ọ bụghị Jehova. Nne, imeela maka ịgwa m banyere ya, nwa m. Ọ maghị ihe ga-eme ma ọ kata obi gwa ha gbasara Jehova, ma ọ ma na ma emere elu ma emere ala, Jehova ga-enyere ya aka. Jehova ga-enyekwara gị nwa aka ịkata obi. Agaghị m akatala obi ka ya. Ama m na ị ga-akatala obi ka ya. Naanị ihe ị ga-eme bụ ịmụ ihe ị ga-ekwu. Ị ga-enwezi ike ịkata obi mee ya. Ị chetara ihe anyị ga-eme n'abalị taa? Ofufe ezinụlọ. Ọ ya. O nwere ike n'abalị taa anyị ejiri ebe anyị na-anọ eri nri mere klaasị unu. O nwere ike ịbụ Nneka, mpa gị na Kelechi abụrụ ụmụ akwụkwọ ibe gị. Ị nwere ike ime ebe ị katara obi na-agwa anyị okwu. O ruzie echi, ị ga-ama ihe ị ga-agwa Nneka. Eche m agaghị m akatala obi, ma anwetara m ihe n'aka nwa agbọghọ Izrel ahụ. Ọ dị nnọọ ka m. Jehova nyekwara ya aka ịkata obi. Ndo maka ọnwụ nne nne gị. Lekwa akwụkwọ m wetara gị, ọ ga-enyere gị aka. Imeela. Ka ọ dị. Ngwanụ. Timo, ị chọrọ ihe m nọ na-agụ mgbe ahụ na bọs? Akụkọ a na-akụziri m gbasara Jehova. Jehova? Aha Chineke. Akụkọ na-akọ gbasara ma ihe ga-adị mma n'ụwa. Ọtụtụ foto dị egwu na-ekọrọ ga ịmụta gbasara Chineke. Ọ maka imeela. Ka ọ dị. M chọrọ ịgụ ụmụ akwụkwọ ibe m gbasara Jehova. Ụjọ jide m. Ama m na ọ ga-enyere m aka. N'ihi na ọ bụ enyi. Anyị gozie ọma mgbe ụfọdụ anyị na-ahụ ndị na-anaghị asụ asụsụ anyị. Ịshamashọma. A sị nnọọ na e nwere igwe na-asụgharị ihe anyị na-ekwu ma anyị gozie ọma. Mba, anyị ga-ejili igwe na-asụgharị okwu ezi ozi ọma. Ozioma. Ịshamashọma. Ni hao. Ha. Hangasi na Chinese. Ha. Shunai. Bata ọnụ. Ụmụ m, Jehova chọrọ ka unu na-enwe obi ụtọ, ka unu gharakwa ịdaba na nsogbu, mana e nwere ndị ga-achọ ime unu ihe ọjọọ.
Ọ ya mere Jehova ji nye unu akọ na uche. Akọ na uche dị ka mgbịrịgba na-eme ka mmadụ mata ihe o kwesịrị ime na ihe ọ na-ekwesịghị ime. Ọ ga-eme ka unu gbara nsogbu ọsọ. Ugbu a, mụ na mma unu ga-achọ ile ma mgbịrịgba unu ọ na-arụ ọrụ ọfụma. Unu ejikerela? Ọ bụrụ na mmadụ agwa unu ihe menyere unu ụjọ, gịnị ka unu ga-eme? Amaghị m mana ụdị ihe ahụ dị m. Kwụsị ya. I metere ya, gwa ya kwụsị ya. Gaa kọkwara mụ na mma gị ihe merenụ. Ezorola anyị ihe ọbụla. Ihe ọ sọkwara ya bụrụ. Ọ bụrụkwanụ na mmadụ asị gị mee ihe ịma na ọ dịghị mma, m ga-asị ya mba. I kwutere ya, isi ya mba, ga-esi ebe ahụ pụọ. Onye ahụ chọwakwana ibitu gị aka ebe ọ na-ekwesịghị. M gaghị ekwe ya. M ga-esikwa ebe ahụ pụọ. Ọ ya Kelechi, ọ bụrụgodo onye ime ọfụma, si ya mba, sikwa ebe ahụ gbapụ. Sie mkpu si ya, kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Kwụsị ihe ahụ, m ga-agwa ya mpa m. Ihe ọjọọ na-eme n'ụwa karịala, mana ụjọ atụla unu. Chetanụ na unu nwere akọ na uche, nwee nne na nna hụrụ unu n'anya, nweekwa Jehova. Gịnị mere ebe a? Onweghị. Kelechi, ị ma ihe mere Jehova ji chọọ ka anyị na-ekwu eziokwu? Ikwu eziokwu dị ka ịrụ akwa mmiri ndị enyi gị ga-eji abịakwute gị. Ị ghara ha ụgha, ha agaghịzi atụkwasị gị obi. Ọ dị ka ịkwatu akwa mmiri ahụ. Ha agaghịzi abịa gị nso ka gị na ha bụrụ enyi. Mana papa, ọ bụrụkwa n'obere ụgha. Ụgha niile dị njọ, ma ndị nke iche na ha dị obere. Ibido ha ala ịgha ụgha, ị ga-agharazi ya na-aga. Nsogbu ọ na-akpata karịkwara akarị. Kelechi, ị chetara onye mbụ ghara ụgha? Ọkwa Setan. Ọ ya. Jizọs kwanụ, o nwee ihe ga-eme ka ọ ghaa ụgha? Onye ka ị chọrọ ịdị ka ya? M chọrọ ịdị ka Jizọs. Ehe, nwa m. Ngwa, onye kụwara ya? Ọ mụọ. Amaghị m ụma. Ụgbọelu m kpọkara ya. Ị gbalịala kwuo eziokwu. Ụdị ihe a mee ụbọchị ọzọ, gịnị ka ị kwesịrị ime? M ga-ekwu eziokwu. Ọ m ga-asị mma ya eweliwe. Nke ahụ amaka. Ngwa, ka anyị gaa gwa ya ozugbo. Anyị abịazie tụtụọ iberibe ihe a kụwaranụ. Ọ dị ka mmiri akwụsị izo ka m gaa gwuo egwu n'ezi. Ọ dịkwa mụnwa otu ahụ, ma anyị ma na mmiri ozuzo na-aba uru. Ka ihe ndị a kụrụ n'ubi too, anyị enweta ihe anyị ga-eri. Mmiri ozuzo bụ ezigbo ihe. Jehova na-enwe dị ndidi, n'ihi ya ọ maara otu ọ na-adị anyị. Enwe n'otu ihe ọjọọ na-eme n'ụwa kemgbe ọtụtụ puku afọ. Jehova chọkwara imezi ha niile, ma ọ na-echere oge kacha mma ọ ga-eji mee ya. Ihe a niile ga na-agwụ Jehova ike. Ike a na-agwụ Jehova. Ihe mere ọ na-agwụ ike bụ na ọ nọghị nkịtị. Ọ na-akụziri anyị ihe, na-eduzi ọrụ ozi ọma. Gị nwekwara ike ị na-arụ ọrụ ndị dị mma. Ị nwedịrị ike ịrịọ Jehova ka ọ nyere gị aka inwe ndidi. Ngwa, kama na ebe a ka ga-asị na ịbụ onye ike ụwa gwụrụ. Bịa nyere m aka ka anyị saa efere ndị a.
sara ya ngwa ngwa ị gbalịala. Mmiri akwụsịla. Ama m na mmiri a ga-akwụsịrị izo. Ọ pụtara na anyị kwesịrị inwe ndidi. Ugbu a ebe ị nyere m aka saa efere, ezigbo nwa, ka m kpọga gị ebe ị ga-anọ gwurie egwu. Abụ m awọ pụrụ iche. Awọ na-ebi n'apịtị. Abụ nwa. Mba, chere. Thank you.